your glory, O Father. Remember me, ancient of the days. Do not pass me by when thou shalt rapture the saints. In Jesus' name, amen. Tutu na chieje ọkọnwa olee ebe olileanya gị dị? Ọ bụ n'ụwa ọ bụ n'igwe? Chie echiche banyere ndụ gị, mara na ị ga-arapụ ụwa mgbe ị na-amaghị. Jizọs na-abịaghachi ọzọ ịkpọrọ ndụ ya wee laa. Kwado ndụ gị nke ọma, gị onye nne, gị onye nna, nwatakịrị, okorobịa na agbọghọbịa. Eluigwe dị ire ma ọkụ ala mmụọ dị ire. Kwadoro onwe gị ebe ị ga na-ebi ebi, n'ihi na ihe dị oke egwu na-emesi n'ụwa. Ile anyị fụ n'ụwa na-achịkọta ihe niile akwụkwọ nsọ kwuru na ha emezu. Anyị abanyego na economic crisis nke na-eweta ụwa dum na one government, ga-eme na mmadụ niile n'ụwa dum ga-use one currency nke ga-ewebata 666. Ma mgbe obi ike ga-ada,